from Mukwe, so the Kana name. Yeah, Mukwe, so the Kana name. Not even. Brother, I'm at this. Yes, sir. Good one. I got it. That's normal. Over. Isso tá maior, ó. Isso é foda, ó.
I got it. Network ba. I got it.
Later today, I got Obinkita. Everybody all happy to be here. And we are enjoying ourselves. And this is a very special Ikeji. This period, they reach all out of all. People who don't know, who make it just so that man, they couldn't allow the Ikeji. But Cameraman on a wheel. I got it.
No problem. Hey, the camera go set to one. Adamanga, Avo Osu. Akwa na music. Akwa ebu na dey hot. Maka dey piri. Obara re to ya. Kaya sa conta dele a voz. Oba no block me o. Later today, I got Obinkita. Everybody is happy to be here and we're enjoying ourselves. And this is a very special Ikeji. In this period, they reach all Arochukwu. People who don't know, who make it just so that man, they don't know how to Ikeji. But
Cameraman on every Akwa bere di hula te hula.
ekele na ekele ụmụọrụ m na-azata ha na His Eminence Eze Dr. Arochukwu oke anyị anaghị ata na nzuzo dimkpa asaa nwoke tozuru etozu nwa eji aga mba nwa a mụrụ mgbe a mụrụ ibe ya atọ oke ibe
na-ekele ya ekele n'ihi ọ dịghị onye na-amaghị na udo dị n'arụ ọ dịghị onye na-amaghị na mmepe obodo dị n'arụ mụ na-ekele His Excellency Dr. Alex Chomot aga ọza na-ahazi arụ na-apịkọ arụ na international nọ n'abalị nke ahụ ewere na-awa nwa mbujuo na bubata n'arụ m si Ikeji akabatara nke iru osilọtụ ugbu a sị gị na anyị agwụla ya ole mere na arụ na-aga aga na-ekele ụmụ arụ niile nọ mba niile dị iche iche nzukọ arụ worldwide nzukọ inyom arụ Okigbo ndị ihe ọma ya na-adị ụmụ okorobịa faya AYA Arochukwu Peace Team 2 na-ekele onye ọbụla na-asị Ikeji nke afọ a mara anyị mma ọ bụrụ na ọkọ na ewu ka e gburu n'afọ a afọ ọdụ anyị megbu na mma ala arụ Okigbo menye anyị ikere nye anyị ndụ ndị God bless you. Ndewo. Ndakwa na afa gide. Ndakwa na afa gị. Okay. Obinkita. Agod. Ndewo. Ndewo. I got it.
omenala arụ omenala dị na arụ anyị ma na-emekwa tiri ruo mgbe Kraịst bịara onweghị ihe ọdọ na-ekwu na-ekele ụmụaka niile nọ n'oge a taa soro na-egwu egwuregwu a ile anya mmiri na nwa wee sị ọ ma ibe ọ ma wụ mmiri a na-eme agbasasị ebe niile n'ihi na ọ bụ omenala dị n'anya arụ ọ dị mmadụ niile nọ n'ebe a obi ụtọ ọ ya omere ndịsi adịla mma mma azụ ndị na-ata na maza ahụ na agaghị gbara nke afọ a anyị ma gbakwa ya afọ ọdọ gbaruo anyị aka nka I have a go na target. Na mi obi na target ga maze. Ana ta wo afoso. Ta ke za na ra toso. Wo bro nde mara magi ya wo afoso. Ya wo afoso oke na ji. Be za ru na ayiji. Fa toso o ta na. Ah God. Ta mbe aru na ibile ro. Arubo ogu eme udo. Ebo ka ndi bi de no si aru ogu. Pari igwu ma ha emeziele n'udo achiala to ha ga-apụ ọsọ ji bido mgbe Arochukwu ma pisi ga-abịa ma kpazie ibu ya edo ya anya Ah God.
I hope you get that did. I hope you get on a walk. Yes. I got it. I got it. No, sir. Watch your walls. Go be the guitar. Go be the motor. I got it. That's what I had a minute about that. About four so. Yes. I got him bad, yo. I'm going to go. I got it. I got it. Yes. They won. Canopy, first canopy, first. Hey, bro. I go kick your back, oh. Lonya Roger.
Okay. Listen. They want to speak. Mazindewo. Ele nwere ike ịgbata ọha na eze na ihe na-eme ebe a n'ụbọchị taa sa. Yes. Eze ndị ọkọrọ nwere ike ịgbata ọha na eze aha gị ka akwara ya gị obi dị gị taa. Ndewo maazị. Ndewo. Chineke na nri na ndewo. Maazị ndewo. Ndewo. Maazị nwere ike ịgbanụkwa ọha na eze aha gị. Eze Daniel Nwachukwu. Abụ m onye eze. Mana m so na kabinet eze ndị okoro so na nke ndị Obinkita. Abụkwara m eze recognize na federal gọọmenti ma na steeti gọọmenti na Akwa. So anyị ndị agụgasị na-eme ya aka arụ dị mma anyị guzosiri ike ime ya ibe onye chọrọ esi na ọ dịghị mma ka aha nke ya na waya eletrik anyị na-eme ya ọ dị mma ọ dịrị gị mma ma gụọ na-ese ese ọ dịrị gị mma ọpụpụrụ mbata ụzọ ize ndụ Chineke ma na-eche unu mgbe afọ dị agọ
Opiaro, poto, opiaro. Waka na bongo. Bro. I go. One time.
Check out what I go, my man. I will go to Challenge who camera and put Akwa ka ụmụ mmadụ na-emegba ya.
I know made it. I didn't release the guy, but he made it. The Money in the bank.
did here. Calm down. That's not move. That's not move. What is she? I'm a child with you. Ndewo. Mazi ana ha elegi no nyonyu ugba we dikigba ihe ha mega na aru n'ụbọchị taa. Ihe na eme n'oke Igbo taa Avo Osu. Ayọtana? Yes. Nna nkuzi arụ n'iru Ikeji arụ. Ọ dara na taa. Avo Osu ka na-eme. Obinkita ka na-eri Avo Osu. Ị ga-afụ ihe na-eme ebe na ya. Ihe wuru na-eme ihe. Yes. Inya, inomi inya. Enyi m nwoke nna. Afọ nwa Obinkita ebe a. Ọ wonde ya. Mazi nwere gị kọwatụrụ onye ewu maazị. Ndewo sa. Ndekwa na-aga obi dị unu maazị.
Yes. Yes. I got it. Yes, sir. That was Osi Brazil, American, after Abumon, Louisiana, Imafuna, Umunani, Narundi Zogo, Deba, Alaji Zogo, Naro Kingdom, Alaji Zogo, Nizogo, Atrodan, Ikeji, Arochukwu Kingdom, all can one is out there. So you're Umunani, I need it. So that's how we do it. Ikeji Aro, Avo Osu, Arochukwu Kingdom. He lazy anya, he must be Ekpo, Runyanile, Naro, Naheme, Avo Osu, oh, Osi Brazil, Akwa na ya bego. Akuku na me akwa. Akuku iso akwa na ya bego. Akuku iso akwa na ya bego. Iso akwa na ya bego. Mpeka ihe awon daru ndi so na bia. So gani hebe. Alaji. Ega gwa ihe agobi digita. Obi mu family dada ga na eme afọ na Arochukwu asemwa afaro I dey happy na ebe today I saw the way from Lagos we bata I may experience omenala ndị nna nna anyị ha hapụrụ anyị ka anyị nwa bịara tata ka anyị mee gịnị ka anyị kwadosi ike wee mee ka sure na anyị mere hapụrụ ya ụmụ nke anyị nwakwa so anyị nọ n'Ikeji Arochukwu 2025 one love Alaji Zog my name.
So, yeah, we're there. They got no more and then now we are visitors in this situation. Aro, if you are witness here, Ikeji, all of them are happy. Now, I'm going to make an Arochukwu madness because I can see Eba on social media Arochukwu madness #1. And Hana Bampo, and I only any Abia State, the Hana Carrier, and most of their posts, in short, the whole of their posts, Nagapa and the Hana facts. I wouldn't Haga, maybe Doboya, and with a name post, not to Ariashi. I'm not here open out to come out in our fact. They got to the investigation. They got on the young fast and video. Man, I said to come out this. I didn't want Thank you very much. God bless you, sir. Thank you.